act of charity in Igbo language is called Omume nke Ịhụnanya. Omume nke Ịhụnanya. Omume nke Ịhụnanya. O Chukwu nke m, ahụrụ m gị n'anya n'obi m niile, karịsịa ihe niile, maka na ị dịfere m mma oke. Kweziazị ịhụnanya, ahụrụ mmadụ ibe m n'anya ka m si hụ onwe m n'anya, maka ihi ịhụnanya gị. Omume nke ịhụnanya. O Chukwu nke m, ahụrụ m gị n'anya n'obi m niile, karịsịa ihe niile, maka na ị dịfere m oke. Kweziazị ịhụnanya, ahụrụ mmadụ ibe m n'anya ka m si hụ onwe m n'anya, maka n'ihi ịhụnanya gị. Omume nke ịhụnanya. O Chukwu nke m, ahụrụ m gị n'anya n'obi m niile, karịsịa ihe niile, maka na ị dịfere m oke. Kweziazị ịhụnanya, ahụrụ mmadụ ibe m n'anya ka m si hụ onwe m n'anya, maka n'ihi ịhụnanya gị. Omume nke ịhụnanya. O Chukwu nke m, ahụrụ m gị n'anya n'obi m niile, karịsịa ihe niile, maka na ị dịfere m oke. Kweziazị ịhụnanya, ahụrụ mmadụ ibe m n'anya ka m si hụ onwe m n'anya.